the Biafra land, the land of the rising sun. Allow mo Chineke. Biko ekene m onye ukwu kene onye nta. Ụmụ Biafra niile ekene m unu wherever you are. I greet you and I say peace be with us all. In this video, first of all, we like to apologize because of the common nature of this video, because the article wasn't prepared. It is being more like just opinion, but it is something very serious. It is something very important. It is something that is it's actually giving me in particular a sleepless night. From the information so far, ana akọwa na ndị Fulani herdsmen, ndị ogbunuchichi, ndị Boko Haram abịago na ala Igbo na the Biafra land, na the states na ha nwere na the whole Biafra na ha nwere over 350 camps. Over 350 camps. That is so alarming. Something, let me digress a bit. Something Nnamdi Kanu Mazi, our lead, our director, Nnamdi Kanu Kuru some time ago. I think it's not up to 2 weeks. And I'm beginning to see it now. He said, why is it that n'Igbo anara agba ọsọ mmiri tupu until mmiri abịa zuo anyị arụ? We don't actually prepare for anything. We only prepare for traditional marriage or clearing of a goose. He said it, and I'm seeing it here because onwere ihe Igbo na-eme, onweghị ihe onye ọbụla just anọrọ nọ na-ene so n'anya. So you can ask yourself, why is it that n'Igbo anara akwado ihe ọbụla at all? We don't actually prepare for anything apart from political parties, election, traditional marriage, and all of that. Okay, let us just look at the statistics. You begin to wonder, how did we allow these people to get this far? Okay, over 350 camps. Over 350 camps. Okay, look at Enugu Kita nwere over 72 camps. What it literally means is that Nanda bizina over 72 communities in Enugu. 72 communities. How many communities can win? 72 communities in Enugu. Nanda bizina over 72 communities. It be the same thing with Anambra. Anambra were over 70 communities. And there have been over 70 communities in Anambra. Falusigun on over 70 communities. If you go to Imo State, 61 communities. Fabina 61 communities in Imo. Igana Abia State, Fabina 42 communities. Abia nwere 42 communities na ebe ndị anụ nwa bi. Ebe fa lugolu nọ na-amụ ụmụaka. Ebe afa ka fa nọ na-enyopu ihe niile Igbo na-eme. Ị gaa na Ebonyi State, fa nwere 36 communities fa lụsigolu nọ fa. Ị bịa na Delta, e nwere 21 communities. Rivers, 15 communities. Obe ka ebe fọziri the whole Biafra land. Ndị ewesichana all the Biafra land. A na-akọ ife a ka akụkọ ọ na-agba na news. Ọ na-agba na so many blogs. Ọ na-agba na Facebook. A na-ede ya ọ dịka just na na-agba na-adịka nnọọ ka social media, ihe iji egwu na social media, onye pụta ode nke na walụ. O nwere ife Igbo na-eme.
so many occasions ka anụgoro news ka ndị a si wee jee mebie ihe akọrọ n'ubi dị na nwaanyị n'ike na-egbusisi ndị mmadụ n'ime ọhịa. O nwere ife ndị gọvanọs na-eme, o nwere ife local government chairman na-eme, kanselọ ndị wọdụ si niile nọgasị ebe a na-alụgasịchi ya niile na-afụcha afa nwere ife fa na-eme. Igbo biko ka anyị kụnyenụ n'ụra biko. Last a week or so ewepụtara nọmba onye ọbụla ga-akpọ ịfụ IPOB wepụtara nọmba ọ ga-abịa ịfụ ndị a na-asetụlụ ma ndị nke a na-ebubata. Onye ọbụla na-eti mkpu ndị nke a na-ebute, ndị nke a na-ebubata ihe korona anụwa kịta bịa emezikwe na onye ọbụla ji wee na-afụta na ndị a na-abata because na akpọchisiri ebe niile fa jizili nnukwu moto na-abata na-afụfa na-ejidefa. Biko Igbo ka anyị kụnyenụ n'ụra biko. Ka onye ọbụla biko kee nkwụcha biko. N'ụdị ọbụla ihe ekenwu nkwụcha kee nkwụcha. Mmadụ ịzọkwa onwe ya abụrụkwa ife ọjọọ.